Igbo dị Sam, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa, Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. ọ dị mma papa. N'otu obodo ụmụ anụmanụ nke jupụtara n'osisi aja ka otu ezinụlọ ezi ọhịa bi n'ime ya. Nne ha mụtara ha atọ ma gụọ ha Kamalụ, Kalụ na Kalụ nta. Nne ha malitere inye ha ọzụzụ n'ụzọ dị ọgọ nke mere ka oge ịbụ nwata ha jupụta n'ọchị na oriri. Ma oge ọnwa 18 gafechara, ụmụnne atọ ndị a wee topụta nke ọma ma tozuo oke iche aka mgba ndị ga-ama ha aka n'ụwa. Kamalụ, onye nke obi ike ya na-adịghị ada ada dịka nkume, wee jiri ahịhịa ndị toro ezigbo ogologo rụnye ụlọ nke ya, bụ ụlọ nke na-agba egwu ọma oge ọbụla ikuku na-efe. Kalụ, onye nke nwere ụbụrụ na-aghọ nkọ dịka ikuku, wee jiri osisi aja rụnye ụlọ nke ya. Ma Kalụ nta, n'agbanyeghị na ọ bụ ya kacha dị nta n'etiti ụmụnne ya, bụ nne onye amamihe ya dị omimi dịka osimiri ma na-ekupụ oge niile. O wee jiri ụra apịta uhie kpụọ ụlọ obibi nke ya. Ma oge na-eteghị aka, agụrụ obi ha ikpori mgbe n'ụlọ obibi nke onwe ha wee zute ihe ịma aka kpụ ọkụ n'ọnụ site n'aka otu nkịta ọhịa. Nkịta ọhịa nwere anya nke na-egbuke dịka abalị na-enweghị ọnwa na-egbukepụ na ya.